local government. Ihe m na-eme ka unu mana ihe ahụ kpọrọ m abụghị ihe ọrụ. Ele m si na enweghị ihe m mụtara na ọrụ efu ma na-akpatala ego ma na-echekwaba ego ma na-esusu mụa n'ebe a ihe mega m mana ama m na n'ọgụ mmụọ ka m na-abụ. Ihe m chọrọ ime ka unu mara na ihe unu kpọrọ m abụghị ihe mmụọ. N'oge anya na onye ọ na-adịrọ mma taa na ọ gatara ya bụ echi. Unu hapụ ya na kasta onye hụrụ na ihe m chọrọ ime ka unu mara na ọ dịla mma.